Akwụkwọ onye amụma Jeremaya isi nke 5. Jegharịanụ n'ezi niile nke Jerusalem, biko hụnụ wee mara, chọọkwanụ n'ama ya niile. Ma ọ bụrụ na unu ga-achọta nwoke ọbụla, ọ bụrụ na ọ dị onye na-eme ihe ekpere n'ikpe, onye na-achọ ikwesị ntụkwasị obi, m ga-agbagharakwa obodo a. Ma ọ bụrụ na ha sị, Jehova na-adị ndụ, n'ezie n'okwu ụgha ka ha na-aṅụ iyi. Jehova anya gị abụọ ọ dịghị n'ebe ikwesị ntụkwasị obi dị? Itiwo ha ihe, ma o wuteghị ha. Imewo ka ha gwụsịa, ma ha ajụwo ịnara ịdọ aka na ntị. Ha emewo ka ihu ha dị ike nkume, ha ajụwo ịlọta. Ma onwe m wee sị, n'ezie ndị na-enweghị ike ka ha bụ. Ha gbagọrọ agbagọ n'uche ha, n'ihi na ha amaghị ụzọ Jehova na ikpe nke Chineke ha. Ka m jekwuru ndị ukwu gwa ha okwu, n'ihi na ndị ahụ maara ụzọ Jehova na ikpe nke Chineke ha. Ma ndị ahụ agbajiwo yoku n'otu, tijie agbụ niile. N'ihi ya, ọdụm nke sitere n'oké ọhịa ga-etigbu ha. Anụ ọhịa wolf nke ala ihe na-adịghị ga-ebibi ha. Agụụ ga na-eche obodo niile ha anya. A ga-adọgbu onye ọbụla nke na-apụ n'ime ha, n'ihi na njehie ha dị ọtụtụ, ndaghachi azụ niile ha dịkwa ike. M ga-esikwa aṅaa gbaghara gị? Ụmụ gị ahapụwo m, wee were ihe na-abụghị chi ṅụọ iyi. Mgbe m mere ka ha rijuo afọ, ha wee kwa iko. Ọkwa n'ụlọ nwanyị na-akwa iko, ha na-edo onwe ha n'ụsọ ndị na-apụnara mmadụ ihe. Ịnyịnya azụrụ azụ nke ọma nke na-agba nne ịnyịnya ka ha bụ. Nwoke ọbụla n'ime ha na-ebeso nwunye mmadụ ibe ya. M gaghị eleta ihe ndị a. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Mkpụrụ obi m ọ gaghị abọkwa mba nke dị otu a ọbọ. Rigoonụ n'elu mgbidi ya niile, bibie, ma unu emela ka ọ gwụsịa. Wezuganụ alaka ya niile, n'ihi na ọ bụghị ihe Jehova nwere ka ha bụ. N'ihi na ụlọ Izrel na ụlọ Juda ghọgbuwo m nke ukwuu. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Ha agọnarịwo Jehova sị, ọ bụghị ya, ihe ọjọọ agaghị abịakwa sikwa anyị. Anyị agaghị ahụkwa mma agha na oke ụnwụ. Ndị amụma ga-aghọkwa ifufe. Okwu ya adịghịkwa n'ime ha. Otu a ka a ga-eme ha. N'ihi nke a ka Jehova bụ Chineke nke usu niile nke ndị agha ji si otu a. N'ihi unu na-ekwu okwu a, lee, ana m eme okwu m nke dị n'ọnụ gị ka ha ghọọ ọkụ. Ana m emekwa ka ha dị nkọ. Ọ ga-erichapụkwa ha. Lee, ana m eme ka otu mba si n'ebe dị anya bịakwasị unu, ụlọ Izrel. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Mba dị ike ka ọ bụ. Mba nke sitere na mgbe ebighị ebi gara aga ka ọ bụ. Ọ bụ mba nke ị na-adịghị ama asụsụ ya, nke ị na-adịghị anụkwa ihe ha na-ekwu. Akpa akụ ha dị ka ili ghere oghe. Ha niile bụ ndị dike. Ha ga-erichapụkwa owuwe ihe ubi gị na ihe nri gị, nke ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom na-eri. Ha ga-erichapụ igwe ewu na atụrụ gị na igwe ehi gị. Ha ga-erichapụ osisi vaịnị gị na osisi fig gị. Ha ga-eji mma agha tịtụ obodo gị niile wusiri ike, nke gị onwe gị na-atụkwasị ha obi. Ma ọbụla n'ụbọchị ahụ, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, m gaghị eme ka unu gwụsịa. Ọ ga-erukwa m mgbe unu ga-asị, n'ihi gịnị ka Jehova bụ Chineke anyị meworo anyị ihe niile ndị a? Na ị ga-asị ha,
dịka unu hapụrụ m wee fee chi dị iche iche nke ala ọzọ n'ala unu, otu a ka unu ga-efe ndị ala ọzọ n'ala na-abụghị nke unu. Gosinụ nke a n'ụlọ Jekọb, meekwa ka a nụrụ ya n'ime Juda, sị, biko nụrụnụ nke a, unu ndị nzuzu, nke obi amamihe na-adịghị. Anya abụọ ka ha nwere, ma ha adịghị ahụ ụzọ. Ntị abụọ ka ha nwere, ma ha adịghị anụ ihe. Ọ bụ mụ ka unu na-adịghị atụ egwu? Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Ọ gaghị egbu unu mgbu n'ihi ihu m, mụ onye doworo aja ịbụ oke nke oke osimiri site n'ụkpụrụ ebighị ebi. Ọ gaghị agabigakwa ya. Ọ bụ ezie na mmali mmiri ya niile na-amagharị, ma ha apụghị. Ọ bụ ezie na ha na-ebigbọ, ma ha adịghị agabiga ya. Ma ndị nke a nwere obi na-ewezuga onwe ya, na-anụpụkwa isi. Ha ewezugawa onwe ha wee laa. Ha asịghịkwa n'obi ha, biko ka anyị tụọ egwu Jehova bụ Chineke anyị, onye na-enye oke mmiri ozuzo, ma nke mbụ ma nke ikpeazụ na mgbe ya. Izu niile akara aka nke owuwe ihe ubi ka ọ na-edebere anyị. Ajọ omume niile unu ewezugawo ihe ndị a. Mmehie niile unu egbochiwokwara unu ezi ihe. N'ihi na ahụwo ndị na-emebi iwu n'etiti m. Ha na-ele anya gburugburu dịka ndị osi ọnya si eche anwụ ha esiwo ọnya. Ọ bụ mmadụ ka ha na-anwude, dịka nkata nnụnụ si ejupụta n'anụ ufe, otu a ka ụlọ niile ha jupụtara n'aghụghọ. N'ihi nke a ka ha ghọworo ndị ukwu wee bụrụ ọgaranya. Ha amawo abụba, ahụ ha egbuwo amụma. Emebigawo ihe ọjọọ oke. Ha ekpeghị ọnụ, bụ ọnụ nke nwa mgbei, ka ọ wee gaara ha nke ọma. Ọ bụkwa ikpe nke ndị ogbenye ka ha na-adịghị ekpe. M gaghị eleta n'ihi ihe ndị a. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Mkpụrụ obi m ọ gaghị abọkwa mba nke dị otu ọ bụ? Ihe ijuanya na ihe jọgburu onwe ya emewo n'ala. Ndị amụma ebu amụma ụgha, ndị nchụaja azọdakwa ndị m site n'aka ha. Ndị m ahụwokwa ihe dị otu a n'anya. Ma gịnị ka unu ga-eme n'ikpeazụ ya?